Igbo bụ Igbo, ekele m unu. Ya dịkwara nwoke mma, dịrị nwaanyị mma. Onye si ibe ya biri, ya bikwara. A sị egbe bere ugo bere, ka esi ibe ya ebela, nkukwa ya. Ihe ezi na ebe ọ ga-anọ, because ya nzi ebe ọ ga-anọ, ọ gaghị amasị ya. Ihe m na-ekwu bụ maka ndị Awụsa m si ndị Igbo lawa. Ihe m na-agwa unu, ihe a na-achọ n'uko ahụgo ya n'ala. Onye ụgbọ mgburu ntị mgburu ya, okpoko ụkpara okpoko mgburu ntị mgburu ya. Ndị Igbo lawanụ. But ofu ihe na-ewute m nke ukwuu mbụ na ndị na-ekwu okwu Biafra Biafra, ha anaghị ekwuta the main point. Since Buhari Shagari mbata ọchịchị, o kwere ndị Igbo nkwa na ya ga-arụ anyị River Niger. Ofu ụzọ ka onye ọbụla na-esi ala isi ugwu Awụsa, River Niger, isi Yoruba land, River Niger, gị isi Edo, River Niger, only one route. But ị gaa na Lagos, arụ Third Mainland Bridge, one of the highest, longest bridge in Africa. Na anọkwa nga ahụ, arụkwala ọzọ in Lagos. Gị ga ugwu Awụsa, a na-arụ ezigbo ụzọ, emeziri ha. But e nwere three major tribe, ndị Igbo onwe ndị na-arụ anyị si ebe anyị nọ na-alọta ozi bekee, anyị ga-akpọ ụkwụ n'ala Yoruba, anyị na-akpọ ụkwụ n'ala Hausa before na-abịa ịlụ ebe anyị. Ekwesịrị ebe the three major tribe, ahịa ọbụla arụ na Yoruba, arụ ụlọ ala Igbo, arụ ụlọ ala Hausa, ha chọrọ ka udo ndị, but they marginalize us. Ha ga-ehọrọ amị, ahọrọ ndị East 150, ahọrọ ndị Hausa 1000, ndị Yoruba 500. Ekwesịrị inwe confederation asigned in 1963 mkwado ihe Ojukwu fightịrị. So ebe ndị Hausa m hụrụ anya na-asị ndị na-ekwesịghị inwe right n'ala Igbo, n'ala Nigeria, ebe ha si ha nyelawa, biko nụ, agwọ nwere ọdụ ya gwọrọ onye mma asụ ya sụọla ikwere amapụ na-asụ ya sụpịa apịata ya. Awụsa ekwuola and ha ga-eme ha kwuru. Onye ọbụla nsi unu nọrọnụ, unu lụtagodo ụlọ. Amụọ gị na mba, amụgodo gị na mba, o nwere ebe isi lagodo, ebe ahụ isi ga-ahụ nne gị na nna gị, mara otu ihe si adị. Dịka oge 1967 na asị na alụrụ ọgụ Biafra, ọkwa otu dị si mee, ndị mmadụ asị nna adịghị nso na-emenụ, onye ọbụla nọdụ ebe ị nọ, Naijiria lọwa ofu. Emechakwara egbuo ndị Igbo ka ụkpara. Ha bịakwala ọzọ, ma ihe ọ ga-eme mmadụ ugbo ole ya mara ihe. Ebe o ji ewute ọbụla, ndị Igbo alaikiri onwe ha. Ndị Igbo mbụ ọchịrị ka o juo akpa ha, ha echefuo nwanne ha. Ha Awụsa njikọ anyị mma mbụ, ha ọbụla enwere ha zula ha. Yoruba nke anyị ma ha ọbụla enwere ozulu ha. Bụta onye Igbo nchọrọ ka ọ nọ ya n'aka ka nwanne ya na-ebe ebe gị ya orukọ echi ya nwụọ. Ndị na-agwa okwu ọwụ mgbe na politics ereela anya ọwụ ndị mgburu ndị Igbo wụ all the whole people na politics, all enye ha ego ha nara, ha ga-ekwu ha kwesịrị ise ndị agha azụrụ ha. Ndị ereghị anya bụ politicians ndị Igbo, ma ha kpọghị ọrịa ahụ ọ naghị ala. Ndị politicians ereela anyị n'ihi ego ha na family ha evuru ego na-eri, erukwa echi ha nwụọ, ụmụ ha dị ike na-aba uru, emechi ụmụ ha na-aga egwu wayo, ụmụ ha nkwa ndị nzogo oshi. So politicians ndị Igbo, uhere m unu, all of you nọkwa na House of Rep, all of you nọ na Senate, uhere m unu. Ụwa unu ga-alụkwa ọzọ, unu agaghị achịta aka unu. Ndị niile nọ na Senate, ndị niile nọ na House of Representative na-enweghị ike ikwu okwu, ahafụ Nnamdi Kalụ. Nnamdi Kalụ na-ata ahụhụ, onwe onye nyere ya aka, ha nọ na-agba gburugburu. Why can't them talk? Ọwụghị ndị Hausa ntila ha dị ya, ọwụghị ndị Yoruba ntila ha, ọwa anyị nwa ntila ha dị ya. Adụ otu ndị Igbo atọ ma ọwa anọ gị si rezie this motion la Senate, egbucha ha niile. Ọ bụ onye ga-ekwu, but lekwanụ ndị Igbo, ha bịakwanụ, the senate people, let them come together, raise the issue, all of them are support manụ the way Hausa ji clear the whole senators or House of Representatives. Ndị mgbuga anyị wụ the politicians, ndị bụ anyị politicians, si the ndị riri politicians ha nwere anwụ na Ojukwu anwụrụ, onye ga-enyekwanụ ndị Igbo ọda? Ndị ile ga-afọziri ga-ahụ ndị chọrọ achọ ma ọ fọjuo akpa, ndị wayo nso nọ politics, ngwudere wayo ike agwụ ha, ha abanye politics n'ebe a na-arụzi the highest one. Onye yuzuru unu ka family ya rijuo afọ, ka ndị ọrụ na-ata ahụhụ, ọ gaghị adịrị ya mma. Ụmụ ya mgbe ochi ka ha ga-end, ụmụ ha ga-endekwala igbu ha egbu. Ihe m na-agwa unu, ọgịnị? Onye ọbụla hụ nwanne ya n'anya. Inweta ihe ị ga-eri n'ụbọchị, kelee Chineke, chọwakwa maka echi, echi ga-aka mma. Egbochila nwanne gị ụzọ. Be your brother's keeper. The greatest love, the greatest commandment is love. We claim to be the God chosen people, but our acting doesn't show that we are law governed people. Advice na-enye mba Anambra: hụnụ odi Imo n'anya, hụ odi Imo, hụnụ Anambra anya, mara na ha awụ nwanne gị, na ha bụ mmadụ. Inwegodo ego, ọ bụ Chineke nyere gị ego. Anambra anaghị aka nka karịa ndị Odimo, Odimo anaghị aka nka karịa Anambra. Odo Anambra or Old Imo, mkpọ Old Imo wụ general oge anyị nọ n'Imo Steeti and oge Anambra la they splitbeghị states because of no love. Anambra man si Igbo ma, Imo man isi Igbo man as a man na-enweghị echiche because ọ kpatara ego and ego akpatakwana. How do you get the more? Onye Imo, odi Imo ahụ onye Anambra ya so onye Anambra la ego lọjụrụ lọba ego ọbara a ga-ekwu ole ghara ibe ha bi n'Ikono. Ama m na Biafra ga-alarịrị. Anyị were n'ofu obi, anyị were n'ofu obi ihe ịmaji nwanne gị. Life dị short. Ihe ijiri nwanne gị echi, ọ gaghị echefu gị. Onye Anambra kpọrọ onye odi Imo kụzie na ihe, onye odi Imo kpọrọ onye Anambra kụzie na-enweta love ndị n'ime anyị so anyị gaa n'ihu country anyị Biafra. Nwụrụ ofu obi ka anyị ji gaa, ị ga-ahụ ọ ga-adịrị anyị mma. Onye ọbụla nwere obi ọma na nwanne ya, udo ga-eso gị, ọganihu ga-eso gị n'aha Jizọs.